gaa na YouTube anyị or jee na your YouTube app, mepee your YouTube app, jee na your search page, type of Vote Odenigbo, ewubata ozugbo n'ime our channel. So n'ụbọchị nke taa anyị ga-ekwu maka Two-Face Idibia, that's Tubaba ka a na-akpọzi akịta, mana o nwere age nwoke ya, ọ dịka Wizkid. Or Wizkid na ọwọzi Wizkid no amamihe ọ sizi n'afịa abụ abụ. Onye magoro n'aka adị amụ aka ekpe na nka. So anyị nwabụ na okwere anyị nke ọfụ ekwela anyị mmụta ka anyị ka na-akpọkwana anya bụ Wizkid. O kwere onye nke Nigaros na ọbọzi na Mr. Raw. O nwekwara onye ọzọ mmakwa change, ekwe onye ọzọ changekwala afịa. O nwekwara all these artists kwa. O nwere onye ọzọ ncheta ya mee ka unu mara. So wee bụrụ ya, ama mmadụ one for this video na fly online na Natasha malu Two-Face ụla. Anyị mara na ha dị ụla ka flying ụla, but aki ya gara ya n'iru. Aki ya gara ya n'iru mgbe ọ nọ live because ọ bụ na recorded something. Nwere ka sị ka ịmago nke efichapụ nke ahụ ka ọ ga edit ya out. Mana unfortunately all live, so trust ọnụ ndị be anyị a capture ya ọfụma capture ya ọfụma eyatago send ya dịka isi nekwa o na peace of mind na amazikwa baby ọwala. So and life manager pụrụ na ịmago the manager walked away from Ibuzi manager Two-Face because of the situation, because of the condition Two-Face nọ n'ime. Onwere ife na-agazi aga na frustrate kwụzi ọrụ nwa mmadụ. Asị ka eweta ego mee ihe. Natasha asemba. Number one, asị na Natasha na control ego Two-Face. Ewepụla ewepụghị ego, Natasha will see to it. To the point na ọ chọkwara inye ụmụ ya ego sef. Natasha asị or the ball in her court to decide onye a enye ego na onye ama nni ego. Auntie anyị bụ House of Assembly member, so she's an honorable. Awe na ajụjụ na-ajụ kịta bụ Natasha true ọ na onwe ha ego nke ya, o ji na-achọ ego onye nke ọ ga-control. Because he get the manager until he know that na ego Two-Face na onye ewetenube 1 naira ya. Awe jụ ego one ka a na-akwụkwa ndị honorable members asị na ebe 200,000, ebe 150. I cannot believe this. 200,000 aya na-akwụ ndị honorables. So ajụzie onye anwa biye na afford ya flight ticket niile Tubaba chọọ ịga UK, o si ya n'azụ. Ọchije ebe ọbụla o si ya n'azụ. Ebe ọbụla ọchị ije nwaanyị chọọ ịpụta. Even video nke nne na anụ m ka a na-invite ya to the live. Two-Face achọrọ join. Probably na nwunye enwego issues, nwee katakata ịghọtago na wee batazie the live adịrọ steady. Ifu video na ifu that na enwe struggle behind. Nwaanyị na-asị na-akpọ ndị nọ na-akpọ Two-Face, na-akpọ Daddy Freeze, na-asị the next thing Two-Face say mmadụ nọ na background say, did you just shee her? Did he just shee? Like if that na a lot of things got the wrong is going on wrong. A lot of things. And here again mchete Mohbad. Two-Face when God to save me from myself. Something save. Kesa fegwan. Kamana ma yechite di egwu. That egwu ne ekwu maka saving. I save ya. And then I chukwa mi make I malu that na. I biakwa na egwu. I keep telling you people, keep listening to the lyrics. Lyrics they as important as the beat in egi in enjoy. Because you may not know. Ndị anweke ha ma mpụta pride ama nkwe ha. I save face ama nkwe ha. People that look up to them ama nkwe ha. A lot of reasons ha manju pụta si
the ifefa na aga through, but they write it in the song. Ha na-edie na egwu ha niile. For ndị bụ na ha nwere opportunity igwu egwu, anyị nwere opportunity igwu egwu. But for the people that have an opportunity to go, this our artists and I love. I grew up listening to Two-Face. I mean, a lot of people know that age Two-Face. So 50 something years. Two-Face is close to 60 years or mid 50s, yeah. At this point, can work with ezumike kita ko kwesị na-enwe rest, kita ko kwesị na-ezu ike. But it's as if no kita ka omiti chaos. Nyabo peace ni no mere enjoy when he was younger. Kita ka really experience the other side of life. Because I want to Romia. How do you go from this, from on a top to on a down? Manager was comparing him with Burna Boy. All the extent one he gave reduced Nwoke. A whole Two-Face. Can I compare with Burna Boy? Negudu Burna Boy put a lot of us here. And I just in a numbers. Now Burna Boy has the Two-Face numbers. So how come? Oh, instability. And I had the focus because how do you go from Ebu Kuchalagi your events, Ebu Kuchalagi events. Why ijiri maka why me say some events deals ijiri maka why imam made deals are signed go kwalo ijiri maka na why sige ngwa na this fame na abazigi ishi too much bia ka ijebe imana the lady bo onye edo nya bia ka ha jebe Benin a council or deal jebe Benin. How? Who does that? Kedu onye love career ya onye love oge somebody that loves you udi business ọbụna ị na-eme udi ọrụ ọbụna ị na-alụ ihe ọbụna ị na-eme onye a ga-achọ ka ị grow in that thing because ọ ya na-eweta ego. So talking about this thing na-eme, I took my time today ige everything from the manager bụ ndị nọ nso management team ya. Letokula na wee sị ho ha na ihe abụghị ihe a na-ekwu yesterday. Respect nwoke enwezi ugwu n'anya anyị. A lot of people in a comment section you ga find a lot of people Two-Face abro somebody na anobu na social media oburu onye limelight oburu onye na-enwe scandal since nju eburu mmadụ gebe Two-Face. Even the days of Plantation Boys till now I know them na Two-Face when scandal until I know this lady. A lot of people I can know asigi na Annie first wife ya or first baby mommy ya. I'm a Two-Face with Solomon of our time. But now Marazi na Solomon with wisdom and applied it and we peace na ezinụlọ ya. Nya nwa no onwe bia ime ife Solomon no me mana onwero techniques eji akpakonata family ọnụ. Ụfọdụ sị na Annie bụ gịnị nwan na Annie was not good for Two-Face. Na Annie was her own problem na rant nka but every marriage with their own issues, right? Every marriage with their own issues, but ihe na-eme issues are the difference is being able to sit down and talk about it and move on positively. Oh yeah, Annie, to me, believe Annie na-eme sense. Itukwa na nkata ka nwaanyị isi kpakọrọ ọnụ. Not onye nke ọ ya pụta Natasha anụm na ọ na-eti Two-Face ihe. Ọ na-apịacha ọkpọ. In fact, manager asked that no di ọkpọ akụgori ya. Otu the girl she fly slaps her n'ọkpọ. Ha. Na Two-Face is a very calm, peaceful, kind-hearted human being. Peaceful, calm, kind-hearted. Iya ni na-ekwu abụra because iya bụ ihe nji wee malụ Two-Face. Ine ya anyị ga-afụ na that guy omits peace. Mana why? Because of why?
I know Genesis. Even the days of Annie, I know Annie, but I know no Two-Face. Kita no Two-Face ka I know. In half the difference. All you can just see the person you marry is very, very important. The kind of person you marry is very, very the kind of person you're getting married to. Because as much as some work can stay in your white, one you can stay in your white. Especially in the Sochiebu. Gwami ihe mmadụ ga-eji wee mmadụ na die bụ artist. Being an artist, otu ha si eme ka ị ga-abụrụ downloads, ị ga-enwe download. No, all the tour ha na-eje, the ambassadorial endorsements and co events. Nenu Two-Face now na-ejezi so na club. I perform to a whole Two-Face. Normally Two-Face kwesịrị na-sell out O2 Arena. Ibro a great man, ma ihe iji ndụ ga-eme. Emphasis on a great man, and ihe dị iche from onye bụ a great man and ụmụ nwoke ndị ọzọ. Marụ the kind of people you keep around you. And onye woman iji ya bụ nwa esi n'Igbo kwe. So, a man si na management ya, no, the man iji amara ihe, esi n'Igbo kwe onye bụ nwa ya. Mpia di tata ka na anu serve na di DSN Igbo kwe rukwu na Punch newspaper as their MD. So the guy ma his way around media and all ma his way around the music industry. Okay, n'afọ. Ihe ndị na-ekwukwa ihe a bụ maka ndị gịnị? Ndị chọrọ ịnụ nwanyị this a lot of great people chọrọ ịnụ nwanyị this year. This December. A lot of ụmụ nwoke na-eme ọfụma chọrọ ịnụ nwanyị this year. And it's going to be very difficult ọ bụ na ịkpachaghị anya for you. A whole Two-Face ka a na-aka ụdị aka a n'isi. A whole Tubaba. Oh, ene neketekwe m the twin tata ihe nọ na-eti here. Oh, here. Oh, Chimo. Yeah, ka nọ na-eti. I'm sorry, but I mean, how peaceful can a man be to the point that why na chi pull you down? And for the na-asị na ihe spiritual, for the sị na ọ bụrụ spiritual. Yeah, amarọsikwa m n'ọgba aka. Isi na ịchọ ka nwunye gị jidebe elu gị ego. Nke a bụ willingness to allow onye ọzọ access your money. Mana nke na force ziri ya into to the man na ọ gị ga-ejide the money. Ifere ebe a na ka problem dị. Ihe nji na-ekwu ya maka ndị bụ na nwaanyị ị chọrọ ịnụ na-egosi gị obere tyranny, na-egosi gị stubborn head, na-egosi gị signs of ịdị abusive. Ijiri maka na o nwere iru nwa Azụka wee na-aga. Mgbe ihe na-eme ndị na-achọ iru na Azụka ga-eme Odenigbo nọ, anyị ga-etinyelu gị ọnụ n'okwu gị. Ịghọtago? Anyị ga-etinyelu gị ọnụ n'okwu gị. Maka nwere ihe ọzọ anyị na-arụ ebe a bụrụ ime ikisho na ndị ọzọ si na ya o mata na-amụta ihe. A ga-esi n'aka gị, aka mụ na gị wee mụta something. Ebe ọ bụ na ya achọghọ ịghọtago ịmụta anything. Well, and I'm live on YouTube. I did not join him na YouTube. Baba, we saw. Hi, Augustine, God's will. Yes, na 60 years ka Tubaba di. 60. Ka m bịakwa unu ewe n'iwe ka m Google ya because 60. That are possible na Two-Face the
Ịma na ọ bụrụ mụ amụ Two-Face, so I need me check ahụ n'ọdị. Hello. Keke ime. Ndị oyi. Maazị Ejiofor nnọọ. Nnọọ. Gaa n'iru. Ọ bụrụ sinetọ, ihe ọ bụ honorable nke na-arụ n'ọ House of Assembly. Mba, ọ bụrụ akpọtu mba onye nke a bụ Natasha Osawaru. Daalụ. Okay, so Two-Face the 50 years, not 60, 50. O mee birthday na September nke a gara aga. 50 years. Onye dị 50 years abụrụzi obere nwa. Retirement, onye nọ 50 akwadowego 50 akwadowego retirement. Ọ bụ na retire by self. As Two-Face, as legend of Two-Face ekwesịzi na mgbaghalị ihe o kwesịrị ọ nọrọ kịta anụ just eweteri ya deal or sign ya abịa na bia eme ya ambassador. Ọ bụ na o nwere ebe a chọrọ ka ọ mee apịa akwọrọ ya flight ticket, book ori ya hotel room, kwụọ ya ụgwọ enidiri. Nwoke need this kind of stress. Amara m no looks be na deceive nke nwanyị, but to deserve this kind of stress. And anụ m na that Osawaru kita anụ Natasha na ndị House of Assembly Edo akpọgokwu ya sị ya bịa ka amara ihe mere o eji na disgrace her like that. She has been summoned. The abuse the too much. And someone again say ya bịa. Onye jekwe Cecilia Dalo is not the 50 years. The truth is that Tubaba has entered situationship. My sister here brought situationship. Here banye with trouble ship. Trouble na ship right now. Because I just don't understand it. Keke nwoke no 50 years. Gesi na agbala watarom. And why dikwa ime? Amarom no na Two-Face or ko she like ko ụmụaka na idiri ya ma ọ dịzi ya weak. Aghọtara m ebe problem ya si esi. Mana Chineke nna ya enyeli ya aka. O ya enyeli ya aka. So my point now bụ unu echelu na Two-Face na ihe na-eme ya bụ gịnị? Ọgwụ ichelu na ihe a bụ ihe emele eme. Ka iche na o ji anya na ọ sara anya na mmiri wee na-eme ihe ọ na-eme. Baby ọkụ chi hafa jisike daalụ so Ruth Ochi, same hi, dalo, dalo. Manuel, hello, hi, dalo so, dalo. So many choice so yem na 0706 048 5853 na 0915 570 8347. Ihe anu ifu na-eme kita ifili na ihe a bụ ihe na ihe emele eme ka ifili no love or ifunanya na-eme ndị a na-abụ ka o nwere onye eji somewhere n'uche adịrọzi n'ihe ọ na-eme. Hello. Keke ime. Good evening no. Ka afa gị na ebe isi akpọ m? Angela no. Oh no. Nne m daalụ so. Jason. Lady Odele. Oh. Yeah. Dalo so.
Okay. I mean, okay, my dad told my child because of him, I'm probably asking you that problem. Because do my child. Okay, told me. That can go. In fact, we might even know what to the Taraburu. Oh, the Taraburu. Because I'm a man of the Taraburu. Eh? You don't have a Taraburu or then you drop off. Oh, but I'm the one of honor. And I'm the one of honor. You know, like, you know, like, you know, I am a mother that can talk for you. Because all my years, I don't see the reason why. Although kita, maybe, okay, go. And you have a lot of Harana, the top of the so, all the most other thing we have in the level, the one I have. And you say one my sister, I want to continue. Dalo. Oh, Dalo, so, oh. Yes, anyway, my dear. I am who get yes. I have an idea. Dalo. Dalo, so. Dalo. Eziokwu, ọ na-adị mwute. Ọ dị mwute in short. Because this situation bụ situation I carry ime avoid. Mana nwanne anyị nwoke si n'ihe karịa mma bụ ịhapụ nwunye ya. Ụfọdụ si na ani pressure ya to marry him. Aghọtara m ụdị pressure nwoke ya a ya etinye nwoke ije nụ onye chọrọ ịnụ. Which kind of ụdị pressure bụ ihe ahụ? Hello. Good evening. Good evening, Kekwan. Kings and no. Yes, so Dalo. Okay. So if I would like, I don't want to stop. I don't want to want to So the thing oh, one thing, yeah, one thing, one time, boy, you see now. Nwoke ọbụla dị weak. Ịma Nigerians ụfọdụ oge anyị na-adịkarị emotional n'ife. Anyị ada like afọ eziokwu ekwu eziokwu apụtasị na eji ọgwụ jide onye a eji ọgwụ ma onye nke a ịmago. Nwoke ọbụla dị weak. Asị m try put it into practice. Ebe ọbụla efu nwoke na-amụ nwaanyị nwunye ya dị nche ama nwunye na-agwa ya na-aba mba icheke ịpụ na demand weak. And most times, other ababa fault one because you suppose you put the protector, suppose you provide like you suppose you not shield your family. So most times with the man be too soft. If the woman copy take care on advantage of it. And if ụfọdụ give the phone ụfọdụ ụmụ nwaanyị na-atọ ka nwoke bụla leader, but family nkwe the man to lead. And the woman came on the way out of the family. You can imagine a situation if Ogo and the boon and I attack your right. Ogo and the boon, you know, see the woman, don't worry, I'll take care of it, I'll do this. All look at but the woman I'll deal in a long way of. And the woman on one long way of one succeed, that is the end. On what they are long way. Obviously, you feel an idea because no matter how much one in respect. Man ofuna if any nini ide me only normal thing that the woman will change. So ụfọdụ nwoke ụmụ nwaanyị takasị no nwoke bụ their pride. Like nwaanyị no they say no die bụ crown the woman. Man the woman ofuna the man of the soft. After some ụmụ nwaanyị na like ụmụ nwoke the tough, ụmụ nwoke the tough. Maka ihe mere bụ ụmụ nwoke dị otu ahụ. Family ntikwa ife but the word na abụ law. Of your white things so need if I not ifa. The moke chinu one, but two first chinu this girl. The guy dating this girl of her. When I call even in this girl here.
No na say nka no na apia to no na eme nkipeni Two-Face ma ipeni na. But decide ya no age. Nwoke si na marriage wee pụta. The next thing he eme abụrụ ịba na another marriage. The cover godu nke ị na-eme. Ife a marriage ndị Nigeria niile so dị ya nwa anụ. Ife ọbụla gbasata anya na animakọlị nọ na Nigeria, mmadụ niile na-anụ. So nwetagodo onwe recover godu, heal godu yourself. Kings. Onye na-asị ka ọ recover abụkwa onye ji maka nwaanyị gbapụ na marriage. Two-Face ejiri ọgbaka na onwe ihe na-eme pụọ na marriage. O ji maka this particular lady. Two-Face nwere ife ọ na-achọ na the marriage mana oke kwuru. Madam, do you know that? Ọ nwere ife Two-Face na-achọ na this marriage. Two-Face banye. Mana Two-Face aka ekwuru ife ọ na-achọ. Two-Face aka ekwuru ife ọ na-achọ n'ime marriage. Mana one day ife Two-Face chọga na the marriage and that girl na-eme ka onye mma. The girl na-eme ka onye fana agbakpa nkata. Ọ chọdoro Two-Face egbe wee bata. Fana agbakpa nkata before Two-Face wee nụbịa. So Two-Face, the girl mma, fana abụ mma. Ife anụnwa bụ transaction ka ndị a na-eme ife afa na-eme abụrụ marriage. Ife afa na-eme abụrụ marriage. So mgbe fana abụọ decide ife fa na-eme, ebe ọbụla faje, anụ m ka manager Two-Face na-ekwu. O nwere nke nwansị na ọ na-ekpọ na a na-akụ dị ọkpọ na a na-akụ nyanwụ na akụrụ ọkpọ na UK, kụkwụ ya ọkpọ na nsị dị dọ na-akụkpọ ya anya. Ebe o jere intervene nụ. So a na-akụ the thing. Two-Face abụrụ a man ya control family. One of his friends in his family calling me Two-Face. If onye a na-ebido na they calling a lock there out of his house. On a lock out of his house. On a warm there. On a pussy onye nke ya. Mama Two-Face mo gbọ kasi na mama na calling na agwa mgbe oyi ji na phone ji. Two-Face abụrụ a man ya control marriage or his family. Ụmụ ya nwaanyị na-ekwu before that the girl you even as suggest na papia cannot handle the money. Na papia so one on one Two-Face ya control. Two-Face have that type of person. So what call na do that one you and even when you were there, even when you were okay, I feel so bad now. After that everything and I attack one. When a man okay you know man okay attack him one of my friends on that bankata was the one the guy now days of our forefather and I made like our forefathers they are no one 5 no one 6 ụtụtụ onye ọbụla n'ugbo enye onye ọbụla n'ugbo ada anụ mkpọtụ onye ọbụla everybody is busy. In fact most of them take care of family. The man and nna anyị ka a na-akpụ ya. In fact onwe dị onye na ya na-edine na bed. Time you go just say no give me how they share the hot na one am. That is how our fathers used to be. Get them look at them no gido to am na go. Get the type of men I am with this like the thing drives me crazy. Get the type of men I am with that. Nwoke esi gba ni ko propose o nwaanyị the girl anwaanyị ụla. Obeba akwa ndị onya na-eji like the thing abugom ike I need to do something about it because it's getting out of hand. Nwoke no nwaanyị oke ọbụla apụta and the more I blame why the more ka the nwoke na get worse because I blame why someone na hide behind why the pa onwe force give them the woman onwe force give them bia a man no be man once a woman mbebe ife every family kids one man or one day na complain about ife nwunye na-eme o say na the thing bido mgbe mu ofu nwa e juo nu nwone ka famo say no ito the thing bido ku nu mu ofu nwa mana ụmụ unu dị ito ke ku nu si eme my brother he reached to ask oh is when they want to produce. And all I made the thing, and the more see the more the ones a woman not then are bad to a man, and often on a happy living now, the woman will become worse. The woman will become worse. If any now the woman are there, one year they change more about the marriage. One year the woman are there respect
saw again, what the hell divorce in the marriage? Because the man, but the man in face is different. But two families, always something so many ways. The woman takes the child, never for night. Man, this thing they applied to working and why anything in within a relationship you get it times 2 from both parties. Yes. No, okay, only fair name and wine get that. The man made me anything in the woman and sit no macon, no macam whatever age. And then that's not cook to Mamma also. So one you say no chorip macon anything in it. Or the understandable because of all the other room family in Kenya we get family tree oh in Kenya nana befa. 1 year tongue to house boys and house girls. The woman has no one to talk. Opening me be 6 years, go see a better sugar nana. Now cross window. Mama if a fire because farmers in a bed man. The woman is not attack all woman and J.O.D. because they're bound family. Papa will treat them well. So these are the things in name. Any in forum, any demon can realize the bone with her. Can realize the bone with her. When you want to get married to a woman, anyway, feature na the woman may feature from you. Why am I but any three other why you now he now Kings memu always some men just like Two-Face now. Now the scenario you just draw kita. What if na Two-Face is actually the one intentionally na chumu why ka choko career because no man anya want the calm. If you go get that go see me, no even from the beginning. Ask me, what girl gonna do na attract one in a job? What if it's not weakness? Amam udi weak in a Oh, weakness in the what the we only women weakness. Okay, women weakness. Okay. Okay. Okay, like buna na. Or do we got it for one? Only fire bomb me. You may put no fan bomb. You may put no on everything. Yeah, or do you like if a man who an alpha male, the alpha male the father to one if but from standard. From rules. If I know be fair open in then I'm not with you. And anytime open if mirror that pain and factor, that's the end. Because when you're gonna that to when a man is dating a woman, when you're gonna that to the man can end everything. More than omit that woman will not respect the man. And the woman no manner, a man no manner. This woman, the man will keep on doing it. A man and woman na iti anything keys or you know and discuss about your see because if I am a sconoso, what Maluki is where now how to go about this thing, I will do it. The man tell the woman or the woman on that the man in week I try more a get result on the woman. I want to try it again. So one you are that to this woman get on where the Two-Face made. One you are bunny or to 80. Only a know national, only a national hero, only a know about African giant. Mokamo Two-Face could be. Nah. The African giants are that go. How the can Nigeria is a giant of Africa where na Two-Face solo Nigeria na. Because na onya and the woman in a watch one like that. Or that like you know to walk up on my man. So because he had manipulation. Yes, or that like you know to walk up on one is for na walk up on my manipulate. We suppose wow, okay, because on my manipulate and I manipulate the best and for the Two-Face that achieve for na achievement I at least no it don't matter or no maybe on stand your ground. No matter how you can stand your man so can like what I'm not. The beauty of a woman does not move. No matter how beautiful a woman or they move the content be any move. Open a man can study. I'm not attracted to somebody. And that's been very good now. Because when I'm not go 5 minutes, I'm not going everything about Onya. If I don't know wrong,
onye enwere like imago any that thing I will need that substance. I'll just pull up. Open come on onye ahụ chepe. I loan at the place. Mo onye alone at the place. Oh, again money and book one day. A very beautiful girl. The girl say na mama asia. Na mama asia on no. Nya try ya nwe her personal account. Go na save make okay. In case someone capacity divorce. Yeah. Can imagine? This is if mama abore. You can't know what you know. Mama ya na quite easy make in case they divorce. That means they don't arrive out. Yeah, money that can't go around no. Man, the girl a plan back go twice with God. Such a girl woke up no. The marriage will never be successful because the marriage and work before my man. Man, the girl that girl get another a man who witness one. If we are to 20 the man after if it's my wife, if it's a wife when they or no one I know it just have to pay a wife name. Such man no longer I feel like strangling them for my side. Shoot, where your wife? See, and you watch your alpha males now come to one. Panabu best when they get married because they will treat you right, they will love you, they will care about you. But in that, now these things be female, nkai female. Ndia make a two face. Father, one. One you wanna find on a go, and when a man is not being man enough, the woman are frustrated. The woman now, if the woman run about at another frustrated, and don't near because when a woman has too much freedom, only hate the man. Take it anywhere. It's true. When a woman has too much freedom, only hate the man. Abra says it's true. My friend, my girlfriend, where's the guy not cheat? I said the guy not cheat discussion. The guy where's you okay? I said the guy you are you. Hey wait. The guy what do you mean? I said the guy is so open and the guy said I told you need a cage, just like as in you need a cage. Because why you want it shows that you care about them. Yes. Most people not care about this woman, and they are being highly protective about the girl. But the thing that one or two they say so I need to protect the woman in here. And no woman once they meet the man, under 1 week, fire cries out the guy to know that Onya will this and so many men they fail. Because some people talk about the girl, I'm not talking to them, don't put the girl here, why is there an sorry? Sorry, just sorry. So finally the done, and the man, the one guy that him na they go walking, see an easy, but not really. But see, mama what see okay. My uncle, the man who very rich. If you do this guy, man, the guy now who is in a street, the guy now who just is threats to marriage. The guy, this guy, millionaires. So, one the guy went back, never now go to the woman. But the woman went back to the one. That guy went more so, fine boy, you know what to finish. The guy went to the umbrella, went to the woman. Where's the no need of coming man, went to the woman, where Jenny the woman and went by him. I say, to Tina. If you get this man on me. O say why the guy didn't umbrella, see no say can the guy say boyfriend there. Nsi of being we go. Keep in about as na munye ya like it. Iman ni we go as a man. So na munye ya cover go. Just a fine boy be more na gym. He's register munye never. Keman na the money will not get her. What a woman wants is you. Be yourself. Go. Be yourself. Bully a man. What direction you need take? Like, run know your family like the man that you are. The woman will not be proud. Now, dear, will say this and this will happen. Thank you so much. Huh? All right. And of course, kids, but Natasha shine you to only say enlighten. A lot of knowledge to share with kings. Kings, dalo so much, dalo. Somebody na our life say that na it's a pity Two-Face is attracted to the wrong women. It's almost the same thing Kings Sinehu, because I don't understand why you keep opening your doors and your windows to abusers, whether by words or by the physical. Otu ọbụla swear dekwa. Abuse ekwuru n'ọnụ na nke apịa n'aka is almost the same thing, because nke ọnụ ka dey afọ self karịa nke apịatara n'ọgbọ.
ọnwa okwu mmadụ ga-agwa gị ịlalụ ụlọ ọ ya adịghị ka ọ ga-etete n'id ọ ga-adị gị ka ọ gị si ebe ahụ lalụ ụra till the next day or whenever ịma nchezi echezo anything ị na-eme dị okwu gbatakwadara gị n'uche like this your mood change for the whole day. Hello, good evening, ka ime ndị oyi ka afọ gị na ebe isi akpọ m Kenechukwu nnọọ. My dear brother. Okalekwa. Daalụ so daalụ. And it's true, we can work against love nwaanyị. I'm telling you, ndị outside ndị dịcha ka anyị ga-eche na ọgwụ, because the truth is that love will charm. All depend on nke you use on the man. Ịchọ iji ije fine, or ịchọ iji omume. O nwere nwoke ya love gị just because of the respect and the loyalty wherever on. All of chagi before me anything or sị ka ọ kpọọ nwunye ya before eme anything. Mana violence ama mbata no na ya no. Onke akụzi ọkpọ etie ihe apịa bottle n'enu Tubaba anyị. Tubaba anyị ka a na-akọzi aka Tubaba kọta akọ bottle. Even aka nwanụ nke nwanụ ha mee na UK as na the lady bleed. Asịkwa na nwa okwife Tubaba melo. Na aka ya na ọ dịkwa ịnọsọ mana ọnya ka atụ chain. Nyanwa ka atụ handcuff. Igosi gị that na enwe some people you need ị na-aga with some places maka bad news. Ihe a melu that lady n'aka. From ife deduce na onye mere onwe ya. Just go wee bụrụ na gịnị me na o nwere ihe ọ point out that young man mere ya. Innocent is innocent. Or innocent was innocent. And he's still innocent. Or just victim of gịnị anaghị anọ ofu ebe ka ọ bụ. Okaburu no face. I see that the devil you know is better than the angel you don't know. At least Annie bụ onye nani. I think always some marriages
Oh, a film nene. Actually, me recommend the people that movie, The Other Woman. And then film marriage, marriage 25 years. Man, how am I going to get into 30 years or more than? But the marriage no way we go to 25 years. And then they go that movie, will understand where I'm coming from. Due to no we go to pattern, the woman is just so the man. The man na undermine na beer. Before, in fact, the man see not or something, they join year or senior dear the thing. Or to set here the household for 25 years. Man, unfortunately, but the man duated Zola after 25 years. On their 25th anniversary, one sick and friends say at gallery, my go name it anniversary, may part no cap, zia, poor hang out. Of wine, la. Oh my God, no, you're in charge of the art gallery now. Fine girl, long man, no, this sweet deal. They respectful. But unfortunately for the lady, nwoke choi go her account, mama happy account so that the lady would take his full name. Well, account any nwoke kwuo the ogo. Say an afia by another name or bro the real name go nyere. Then nwoke na adikwa na mma na adi na mma o. Nokatazie no nwunye art ha go nwoke buru ya na bi onye enyi ya nwoke. Say ya were ya na Munye the man, the rich man, where gazen a ben young wako bunye the art guy for the gallery magon. Say a wow na gallery na outside the one kineko one. We say an ebo guri and ya JJ check a near card the be the number the lady. Oh jaba jekwa for the lady like what the lady. Oh when they went the spirit, oh when they be all right for her, you will like them automatically. The lady see okay, her bro friends so invite her out few times. Then but dear may travel say ya be no. Na dia no ya bia no nyele ka ha lie nikpa nkata me business no cho ebe obu no cho a partner with her art gallery ka have as a partner so that they can talk further on the business. Wa wo be na abata na kwa nnukwu frame picture frame na dia obi collab the girl enweta ezi onwe ori okwuzidi nisi na ocho gena. From that point honor till or make it up her mind. O pick or call the man. O pick or call the man. He always be nya or na nya wan na bank to say okay call confront all the lady first as imagon no nya wan bu onye genuinely bear to her without lies. Well see auntie, do you know the reason why Ojuwe po na beer the first time? But say because na nya wan na die na for say how no mkpare amu. How can you nwoke kpọwa the side chick? Or say all die na akpia ha. Or say how? Say no nya check the number. O check your number, but no number you pick it allows because say no na restaurant na echi na nya afu be sense ahụ. Or say okay no na another meeting. Nya nwe ndidi. Na obu na meeting na end o say so no ya baby afia. The lady gbaka see anka what right do you have? Kiniko abakwa na ya bara mba no the lady show kwe her annoyance onye nke na say auntie no nya waji aka ya wee bia no di emi ife side chick no mara na dia omara na the man anugo nwanyị na obia ko apologize say nka the lady say no choro zefia ever again opoje meet the man say oh boy full name. Say how did you know? Say no uche no man find out. Now your wife be my new partner say can Jeff. Now since that day for chage picture again I beg you I stopped picking your call. Okay, you're or say amba oju. You might make your wine eju. 25 years abro moy unje kene je calculate how many years Annie na two face you know. Because in the female we be nene here Annie na two face at say the show obo ife no bro idea no bro message ka ejiwe nia message ka che pass to Annie and two face. Because sometimes people tell a story about you but you will not know on go call the ziliji legi gweze gone 25 years that brought chewing gum or he got each other these people over 25 years that help me to be a challenge sikar yeah. Wala for onye na-eji je tinye aka na 25 years marriage. Or your is your case. Otu aka side chick swe no toka nwoke swe na chie na nke na bia be nwunye. Obu na nwunye na be ha. Obu na nwunye na pack zi her things. We say aka ebe na just say I'm leaving you that na one thing ka o yore. Don't cheat on me. Obu na o dey cheat kwa mana why is na nka dị unique. Na nka na eme di all this sleepless at night.
ọ na-eme ọ dị erikuzi nne n'ụlọ kiniko na nke ahụ the first time this one touch am na o metụtara ya nnọọ ọfụma. So for anything na this girl dị special, o wee yọkọta nwunye ọ sị ya where did she go wrong? Ọ sị ya na housemaid na undermine na before ha ekwete n'ihe ekwu na a ga-ejegodu jụọ onye nwa nọ ihe okwu bụ ihe na-eme na bia as nwoke. O wee sị but that's how ọ sị ya because na ọ chọrọ peace, na ọ chọrọ ime argue with her. But that he got tired. Na n'ime obi m na-asị after 20 na ọ sị na ụmụ nwoke dị patient. Ọ bụrụ nwaanyị ama nwenwu ndidi for 25 years. Ọ wụghọ gị kerosene o je kpesa gị n'aka ụmụnna ma ọ hapụ gị. I'm telling you, ụmụ nwaanyị nwere ụdị patience ahụ. No matter how humble a girl dị, 10 years eteka dị self. Ka ihe mezin nwaanyị na-ejevu therapy. Ọ bụrụ na nwaanyị megide, they had never had a conversation. Dear chọrọ udo, ọ chọrọ peace, ọ chọrọ love. Nwaanyị because na nwoke a pastor the message, oche na ihe ọ na-eme the right, ọgba nkịtị na-emekwa ihe otu o si eme. Nwaanyị si nwoke adịghị, in fact nwoke adịghị asa moto, nwoke adịghị o nwere ife ọ dị epikite even as little as a pin daa naanị. Ha nwere house help, ha nwere butler, ha nwere nka. Nwoke si na nwaanyị takes the control of the house, even the things ọ chọrọ ị na-emere onwe nwunye ekweghị ya ka ọ na-eme. Bọsọ nwaanyị fu ka nwunye na-asa moto, ọ sị ha kpọọ drive sinya bịa asa moto ka ihe medi. Ọ sị in fact mgbe agba o change was his mind, sị na drive na onwe onye mbịa narị ya rag ma ọ saa moto ya n'ihe ọ ga-eme onye ahụ na the person na brain ya. Nwaanyị fuze ka nwunye na react but without communication. Ihe o mezi bụ ihe mezie ọ react zie na detain bịa. Ka emechazi nwaanyị jee kwuru side chick sizie na ọ bịara esi anya thank you for telling her and walking away from the marriage, that not the sorry that she overreacted that day. Na ọ bịakwa ka na ya bụrụ friends, mana ọ bịa clear the air that no nwere any grudges against her. The next day oje nachieze back to bed ya. Imagine you are back to bed here. Butler Ossia, because it takes somebody to open your eyes before you marry him and made the right man or the wrong. The butler Ossia ya JB, I will offer Mamma chip dear night butcher la ba no mam bude up. Or say the butler Jane be jebute the abba. They are back obvious dribbling at the hotel. The butler Siama, may I speak freely? See no man no the close. Obia na lawyer no. Why na actually they fight nwoke. Nwoke sia nya de ihe obuna ocho. Ihe ọbụla ọ chọrọ ịnalụ from him, owner, cars, assets, lands, anything ọ chọrọ ya dee ya deputy ya na o ya enye anya. Whatever you think you deserve from what we have, dee ya na m ga-enye gị. Nwoke nwaanyị je kpọrọ lawyer. Butler wee bịa fụ na lawyer nọ wee sị ya mana onye ya agụ eziokwu abụghị a lawyer or any other person outside the house. No onye anwa nọ for first hand how a man was treated in his own home. Gwachacha the man, the lady say, and even nande na alụlụ ha ọlụ subordinate ha na-akpọ di emugwu, madman na onye na-ahapụ nwaanyị ọ na-control ya. So this movies sometimes I handpick, especially in the movie, because I na-amụtakwa ihe from there. Otu aka esi mepe nwaanyị anya, nwaanyị wee nabazia. We gabazie je apologize ya to site we biazie be dia. Obuna nwoke a chosisigo everybody. In fact, Butler gwapu the one na that day within 1 hour up on at the house ka nwoke kpọrọ ha ncha kwọ ho go that month si ha onye obuna naba. No chọrọ the services anybody. Obi obuna change go gate man. Okpu glasses the gate man amari ozo okpu glasses say oh madam it's you. O say ke ko so e mari o say no na fu picture ya no. A picture dey everywhere in the house. O say ke ya je gwa oga na ono na gate. Ozo je gwa oga say ha biko
Niha, but the last time the woman ga be happy and gate. No be kwanalo ozbo ozbo na be like this. Na emepere ya gate. Si ajuzinie. Osi okay sir, no the sorry sir. So ka this onye si eje mepere ya gate. Ozbo nwa na abata obu na uno di clean. Osi na onye anwa doziri odowele ụlọ clean ka o nwere ndị na-abịa ehichere ụlọ. Osi okwo na-eme expect na oje chepụta na ụlọ ya na ya turn go no upside down. Osi ya na nke bụkwa eziokwu. Na omarokwa na oye maintain with this house like this. Do you know what shocked me? These people did not have any conversation. Just anya dia nelia na anya nke nwaanyị nelia. They apologized to each other. Hugged. Nke nwaanyị say, do you know what I need in this marriage? Or say, tell me, what do you need? Otua, get the film should end there. So communication does a lot of things, but I am marrow. Communication will help us, especially in our marriage, go a long way. Because you don't say it, only I get to know they made the right thing. Only I get to know they made the right thing. Because if adults, if we see, only he snap baggy. Whoa, only he like whoa, oh, what a crick or I feel like this, what a crick idea, whoa, but only gonna do what is it, Kafe and Meggy. Kweko si emegi ichoka melgi nka ichoka eme ya otu a. But as adults, you expected, even though na assume umuoke with babies, but hey, you are an adult. Ebe I get baby gi ebe I man I get baby, but ihe digi no obi ya ma mmepe no obi gi man ka o si wee dị. Ma why ma nwoke no n'ime. Two-face no, I believe no it's either no lack of communication or ikpochente. Because from day one, I'm on a two-face bony idea no fuebe. Oh, gene. I feel weird dim no be. Man, these people are not go for a long time. Okay, take the grace of God. It control oyedika two-face. Because that's na animenka. Two-face abre saint oh. He might be innocent, but he's not a saint. Onye ka obro no week o easy. Or the easy. If why stick with your promiscuity or gini kunna bia. Promiscuity. Casanova, ina Casanova. One image no abria morgi your first child. Abria morgi your first son. But that lady decided to stay with you. Why am I aging a lock here outside his house? Case, can you be my age? I'm not no two-face. Can lock here because to me, we can not be one kiss because if you cannot give me an account of a being, you can save me about over 2 hours. Say, batalube. Man, I'm not going to know in our sense. And yet, you man a good account of ABC. It's very hard to trust people like that. Okay, they're very difficult. It takes the grace of God. Or just what tough love game making or with that person. No. And this person na my day one be this onya but my onya. Na this person no. Because I check how many people, how many times onya basugogi we check with him how many times he will go good times with the person. It is greater than the bad things in Afu. It is greater. I know Annie Wepula Idibia from her name, but she changed it today to Idibia again. So before you start thinking, before you start thinking of just spoiling relationship or marriage, what those people have been through together. Say the thick and thin happens go the torn so the channel and house when or Two-Face was somebody made him, he didn't make himself. One on a studio, more than a be a Shiliani, a Buteria, when they were sleeping in the studio together. Oh, Annie, check it how many years ago beyond. They check out how Two-Face did then. A lot of people now brought celebrity, but this is their journey too. So if you can check it, you might want to leave the person. But Natasha. He has tasted fight and he's tasting chaos. He cannot tell us the one is better.
Oh, ye di iche na ogu. We di iche na katakata. O test go ha na abo now. O ya amazi nke karịa mma. Na sị na nwoke nụ ogoli. Ogoli na abo o welu nke karịa mma. Before it was Annie ranting. I had a no Two-Face. Kita. All Two-Face na rant. I had a no Natasha. Okay for that life, okay for this life. Okay for what? Oh my God. I ga na anozi na background go nu, but no ya na apụta. Two-Face na dey apụta. Two-Face ain't any business. Manager, I was even saying it before. I was talking to a friend of mine, even before manager who that Tubaba bro on social media. Can't check his old post, his music. You can never see his own. Or do possible. And he was never like that. No worry him madu game. And all people video in and if na those period I have for Annie on social media about Two-Face. Somebody was the one videoing it, not her. She wasn't the one picking the phone and making those videos. Oboronyawa. Ihe aje we mi iwe. My heme ihe aje wute m chete Tubaba legendary. The one wey pay me pass. Mgbe abiazi compare one and Burna Boy. I'm even shedding tears now. Like imagine comparing Burna Boy with Tubaba. Hey! Oh, utemu. Oh, utemu. Imagine. Or the can protect now compare my line rich now with Chris Brown. How did we get the guys to make the way reach to this point? How? Eh? Same na Burna Boy does numbers more than Two-Face. It's not supposed to be. It's not supposed to be. Also, we are through too. Nobody can outshine, even when he is dead. Okay, for Michael Jackson. Or when anybody, even my Burna Boy, you now, nobody is doing numbers, even though he's dead. Till now. Nobody. Not to talk of Two-Face. I be able to cut or see na why. But anyway, the life is for the living. So long as na Two-Face the line because in here I can't job now. I ain't another more bad case. Nishi Two-Face. Oh yeah, they bad. It's going to be a very bad situation. Because the truth is that in as much as Two-Face I say battery or say that man need the help. O need the help. Obo no nko take aye Korea from enu si Korea. Obo na na ka aya wanya banye n'ime. I say avoid there. That o need the help. O need the help. Imagine. What do you pay can Burna Boy you do numbers past Two-Face? Nani abo. How? Two-Face obo got natural way the kind of songs hits back to back. I feel be money made hits. Back to back at Two-Face na Nigeria. Just borrow that artist kainene. I feel be money make hits back to back. I say back, double back to back than Two-Face. Oh ya ka nwoke rekata. Ya agbada gbatu. Oburu nwanyị. Chineke nna nara ekwensu ike biko. In Jesus name. Amen. Ebe aka nga abịa na njedebe n'ụbọchị nke taa si unu daalụ. For ndị nke nọ na life with me. Onye Cecilia say all the messages he has been passing through his music has all happened to him. He just lost a jewel that cherished him in Annie Idibia, but I pray that he comes out of it. Abo Obina Sem hi Kekwano. Emeka Christian Sim, it's a pity for Two-Face. He is attracted to the wrong women. Is well. Ibu Two-Face whatever you're doing, or when you're in a situation, don't let anybody bring you down. A man toil, a human being, a bit drag instead of supporting you. It's not your portion. It's not your portion. But for some reason, you cannot do anything. Chineke give you the strength to do something. Okay, you give the strength to do something.
ka echi na-eburu ụbọchị ọzọ m na unu ga-anọ na Volt 104.3 FM afa mba ntị Chinazọ ebe ahụ ebe anyị na-akpa nkata atụkọ isi ọnụ anyị kọ mamịrị ọnwa eke gbaa ụfụfụ na-asị gị daalụ onye mara asụ sụọ n'ikwe onye amaghị asụ sụọ naanị oriri ama ebu na-eji ibi ụgwọ agbacha ọsọ agụọ mail agbacha egwu ọ na-anụ ukwu ihe asaa n'anya ka ị hapụ na akụkụ mmiri ncha baa gị anya ndewo